Biko, olileanya mụa bụ Ojiọfọ bụ na mgbe ọbụla m nọchara n'ụwa dịka mmadụ ka nka, maka ndị omenala ka nka, na ọ bụla nwụọ na m ga-alakwurukwa ebe ọbụla m ga-aga. Olileanya m bụla m ga-ahụkwa nna nna m mbụ dolo ka meche mere omenala na aka ọcha nkara nka njụ ajụjụ ha sọ ezigbo mmadụ. O nweghị ebe m aga alakwute okwu ya sị na ọ bụghị ezigbo mmadụ. Ahụbeghị m onye kọjọrọ ya. Ọ nwụọna kemgbe arọ adị m obere, nna nna m. Mana ebe ọbụla m gara kwute okwu ya, ihe niile m ma o mere na-adịcha m mma. Were o nwere ala anyị o ji gaa ịdị na awụ maka ndị nga anyị. Ọ bụghị isiokwu anyị. Isiokwu anyị n'ụbọchị nke taa bụ olileanya. Olileanya mụ bụ onye Igbo bụ na mgbe ọbụla m hapụrụ ụwa a, na m ga-alakwuru ndị nna nna m ebe ọbụla ha nọ, ndị a mere omenala. Ebe ahụ onye China na-eme omenala nna ya wụ ọnwụ, ebe ahụ ọ na-aga, ọ ebe mụnwa chọkwara ịga hụ ndị nke anyị wụ ndị Igbo mere nke anyị. Ebe ahụ onye India na-eme omenala nna ya ga-aga ma ọ nwụọ, gakwuru ebe ndị nna nna ya, ọ ebe mụnwa wụ onye Igbo chọrọ ịlakwuru ndị mma ndị wụ mpụta m kelee ya dụlọ ka m eje si ya dụkwa na nna ya ezi m dojagbo dojagbo la onwe ya ga-atụrụ m aka. Nna nke mụtara ya, deze nkwe deze nkwe, atụọra m dogbo nna aka ha ezi m otu anyị si hara ọwa akụkọ anyị. Achọghị m nwụọ m agakwuba nọrọ n'etiti ndị ọcha, maka ha ga-ahụkwa m n'anya ebe ahụ. Who cannot treat you well cannot teach you well. Ọ bụrụ na ị na-azụ fuel 600, iwu onye Igbo n'ala Igbo, onye a na-atụrụ ego otu ụbọchị n'izu na-ewele n'ala bekee, ọ pụtabeghị tinye ọnụ sị mba na ndị ala azụ ihe oke ọnụ, ọ gbasaghị ha. O kwesịrị ido gị anya na ha ahụghịla anya na ha agaghị akụziri gị ihe dị mma. Ọ ga-adịrị Igbo na mma. Ọ ihe m ji like omenala. Omenala wee ma ihe tradition n'okwu bekee is knowing, religion is believing. Na o nwere mgbe mmiri dọrọ n'ụwa tojuo ụlọ ụwa n'ụwa arụ aka kpọrọ ndị mmadụ tinye. O kwesịrị ido gị anya so onye Igbo ma ị mara ihe na akụkọ ndị Igbo na onweghị mgbe mmiri dọrọ tojuo n'ala Igbo, na ọ dịghị n'akụkọ anyị, ọ dịghị na nkọwa ụlọ jiri dị nke anyị. Ọ ihe m mere m ji sị gị na the best knowledge on earth wụ self knowledge. Ka anyị na-ete itu anya n'akụkọ anyị, ịmara akụkọ ga-akọrọ gị nkele awụ ya gasị mba na ọwụ otu o siri dịrị. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.